issue of the Uche fine boy, no pimple, fine boy, nehi sora, fine boy, none online 24 hours, fine boy who cannot stand up and go and look for money, go and take care of the family, fine boy who always depend, can want to take go, that reminds me, or that makes me to believe that now so many ladies out there now travel outside country, now for just Vietnam, for just Singapore, for just China, so many of them now go if everyone go or go. That makes me to believe that most of their husband, 70% of their husband, they are lazy. In fact, if you're a woman, pray, make you not marry a lazy bisagon. If you're a woman, pray, can you do bisagon? Did the lazy? Any man, any human being, any man over in the morning, or gym, go away 6 pack of Jarado, or say gym, but a wow, Caro White, tell the those young way, you been up wire. No jelly, but no jelly, no jabalogo. You been up wire, Jamuko was a buy a trigger on the Chaban market. Oh, no. Now watch TikTok. Buying light, name it TikTok, run. I say, run. Run, be bad, lazy. And they cannot be lazy. Only ever I talk now one mindset of each go. Run. Handsome is not money. When you marry a handsome man with a 6 pack, when care, much at the years, bucket poor face, tea golden teeth, men care. One marry no hope for pocket. Go. Why hear me clearly. All of them never can not did industrials about Juliet. Yes, that girl I hustle well. I prayed about that on the corner made, yes. Yanuta already made man, Yanuta Diego. I'm going to go ahead and sufficient. Yanuta their hustle, when I'm humble. Oboro, why make a Diego, build your career, build your fame, build your personality. That's yes, no, because of he here. What does he hear? The Lord, ka in the money, all lose the man, all that, just like this lady, it was a bumbo, do. If I don't that, one bother true go name bad fact. Manke was no game on Uncle was no game. Manke, now if I do that true go. Do they make the advert into a double does been. Mark what people can to product who's ready. All these things about all these things they don't never book again. Go away and you're living. Where is it about the land away? Land is there and working there by an element or our way. Or our way. Now, but we go to Barego, in your way, about way. Because Nagade, maybe Akona, here about Akona. Oga, Egona, Madame, Masego, Medium Nono. My children beneath support come and let them go and make their money. They should not rely or depend on Egona. How is it because of Pahajego? Hadil lazy, no low for about. Lazy baboon. I will know to where good abade. Why, but as you're to you can go, saying that you're going to give me time, come Zuike, a baba, so, nah, fucking the can't cable, nah, Uche do you ever out your see, Jamaica, Jamaica, you heard the money about that. Click it out, the bosom road you have where Cobbles also to cover. Now, why you go to where for a what to her? It deserves a yato. It deserves a care because get it never bumper. Why ya sugar to trade here? At a roll. If no one rolling garage 2 million naira due to the guard haggage in the 800,000. Can't wait for the you are a fool. Any man who only ball occupation TikTok also. TikTok. In fact, go to TikTok. When you go on TikTok, what to hear about it? Be lazy, bisagon. Why must he be sleeping in TikTok? TikTok are warehouse about the name of load. Eh? Now, gifter. Now, kita. No, go. No, ebini. No, one be a TikTok. Oh, to hear on a TikTok, man. Hey, man, that's a TikTok, baby. You may
live videos bụ post video pụọ jere business mbatakwa na mgbede ka i post nke a bụ ụtụtụ ọ ga-anọgide ntụ akwụkwọ hele gift. Hey Uche, I'm not supposed to do this video, but nke bụ eziokwu bụ na m etiriri ya ọrụ because I'm na eziokwu nọ. Ọ bụ na ị nụtara di ga abụ ọcha ka ọmaka ọcha bara anya wee bụ na ha support na family. I am sorry. N'ọgwara ka mmadụ hapụ ịkọ ọnụ ụwa anụgozi edi alọta ikwi ọnụ ikwi. Sorry about this video, but nke bụ eziokwu bụ na if you are passing through audiences na nwoke mara ahịa eweta ego no because no wonder ị bịara China wee na onweghị ụdị advert Uche Ogbodo emefu ka o wee jide ego n'aka. Mana one day man na-ajọsị nwaanyị ị na-achụ ego ka nwoke ị na-amachi briji ị na-achụ ego ka nwoke ama na ihe nwaanyị mmadụ na-achụrụ ego ka o weta care of family, take care of nwoke na-acha tọtọtọtọtọ, take care of nwoke believe no ụtụtụ ntụ ojebe jimin omesịa jimin ododo nwaanyị se mgbe dogi rabie kebụl nna edebagodi. Jpac ijuhu Uche Ogbodo mgbe ya na nke nwoke na-ayị ọ na ojuho nke nwoke ife ọ na-alụ bifo je na-anyagheri ya ọshu ọ na-ala ya bifo ọ dị ime ọ bụ ụmụazị ọmahụ na ya dị ime mgbe ọ na-eje abụghị elu nke nwoke ọhụ ya lasibe ya ike dadi tibi ya n'ime ọ tọgbuo m lachaba m ọhụụ lasibe m ike ọ na ọmahụ na ya dị ime ka ọ na ọmahụ na nke nwoke a na o rubeghị ịnụ nwaanyị mgbe ahụ wee na-emegheri ọkpa ka o wee dị ime ka ife imere expect mgbe ya na nke nwoke na-ayị o ji na-emenụ fine boy na ọpụta ogonye ya akwa gonye ya akpa ụkwụ kpojee ya akpa ya isi dada ịjụghị ya nọ nke nwoke na-enye ya ego mgbe fa na-ayị ka ọnya bụ nke nwaanyị na-enye nke nwoke ego bifo wee tụrụ ya ime ka ife ọ chere o bido gonyewenụ ọ ya enyelụ gaba ọ bụrụ na ọma mgbe ya na ya na-ayị mgbe aka oke ebidoro nke nwoke ofe ife mepere ya butiki si ya si ụmụ nwoke ibe jebe China na-ebunata afịa mma enye koneshọn ndị na-eme nke a na-eme nke a mgbe aka oke etinye nke nwoke na ofe ife nke nwoke agbado anya n'ife ọ na-eme wee na-alarịkwa ya ọchụ o nwezie ka o si tụrụ ya ime ọ ma na nke nwoke nwezi ife ọ na-eme aka siri ya ike mana nke anụnwa o meghie o ji ya emerụ fine boy o ji ya emerụ nwoke na-atọrịrịrịrị oge gonye ya akwa ọ kpọrọ ya jee ebe a na-agba iche na mmadụ bụ egwu erie nri ṅụọ mmanya ya bụ nke nwaanyị akwụ ụgwọ nke nwoke lakwuo ya ọchụ ya bụ nke nwaanyị enye ya ego ya ejina kpọrọ ya ndị moto ya ebuni ya. Kedu ife o mere expect ka ife ọ na-ebele anya m nkịta anụnwa mgbe ọ na-eje abọgheri ya ọchụ ọmụhụ na nke nwoke na ọgbụ ya aka nọ na yunivasiti na o rubeghị ịnụ nwaanyị bifo ọ tụrụ ya ime ị na-ekwu nke nwoke ya bụ nke nwaanyị o jidere onye tụbara ya ime nke izizi bifo nke nwoke atụrụ ya nke abụọ mgbe ahụ ọ họpụta ọma ajọ ọmatuo o rie unu enu rituo rie steepụ na-eme onwe ya echeta ebebe na-atụ arịrị si na ọ na-enwe dipure na ọ na-enwe bibi na-ebe bifo nke nwoke a wee sị ka ọ bịa nụrụ ya o ruzie na nkịta ọ nọtabịa ụta ọ bụkwa na nke nwoke agbafeje mgbe ahụ onye ọbụla na-asị na-ebighapụrụ ya wuti afọ ime ebe o bidogoro nyewe ya nyere gaba after all na o nwere ụmụ nwaanyị nụrụ di na-anọ n'ụlọ na o nweghị ifefa na-alụ na odifa na-enyefa nke fa na-eri